n'ama egwuregwu. Ọ bụkwa n'oge imetụ obi ụtọ na ịgba nzute na ya bụ asọmpi akpọrọ Charity Football Competition maka ụlọ akwụkwọ sekọndịrị enwere n'ime Anambra steeti nke ọ bụ otu akpọrọ C-Unit kwadoro ya na St. Patrick's College Ọka bụ ebe anọ ụlọ akwụkwọ ahụ wee zute ndị Nairobi International College dị na Amansi. Kene Chukwudi gara n'ama egwuregwu ahụ wee weta akụkọ. wee hazi ọnọdụ mmemme asọmpi ahụ bụ Uchenna Obidike n'okwu ya kelere mmemme asọmpi bọọlụ ahụ nke o kwuru na ọ bụ otu ụzọ esi etinye obi ndị ntorobịa n'ọlụ bụkwara otu ụzọ esikwa ewepụta ihe Chukwu jiri gọzie onye ma kelekwe ndị guzobere mmemme asọmpi ahụ bụ C-Unit dịka ha si wee kwado ọnọdụ egwuregwu ahụ. N'okwu nke ha, onye bụ onye isi oche egwuregwu nke St. Patrick's College bụ Maazị Emmanuel Nwoji bụ onye kọwara mmemme asọmpi ahụ dịka ihe ga na-enye aka ịkwalite ihe Chukwu ji gọzie onye ma jikwere ohere ahụ gwa ndị Anambra ndị ọzọ nwere ego ya ịkwadokwe ọnọdụ egwuregwu dịka C-Unit si eme. Odoziakụ Francisca Egbuche, onye bụ onye isi oche nke egwuregwu Nairobi International College Amansi, kwuru na mmemme asọmpi ahụ ga-enye ndị sonyere na ya igosipụta ihe Chukwu ji gọzie ha nyegara ụwa niile. Onye bụ kaptịn nke St. Patrick's College football team bụ Joseph Ikechi, n'okwu ya ka ha meriri ọkpụ ịbụọ asatara ohu, kwupụtara obi aṅụrị ya na isonye n'asọmpi ahụ site na St. Patrick's Cathedral nke dị n'Ọka. Aha m bụ Kenechukwu Chukwudi.